Gọọmenti steeti ya bụ Anambra amalitego usoro iguzobe ụlọ ọgwụ ebe a na-enyochapụta ụmụ nwaanyị ọrịa kansa ma nye ha ọgwụgwọ ma bụrụ nke kwuru na a ga-ewube n'ụlọ nlekọta ahụike bụ nke dị na Ọnịcha bụ ebe a ga na-enye ha ọgwụgwọ maka ya bụ ọrịa. Kọmishọna steeti na-ahụ maka ahụike Dr. Afam Obidike kwupụtara nke a na mkpakọrịta bụ nke dị n'etiti kọmitii ụlọ nzukọ mbibi nke steeti na-ahụ maka ahụike na ụlọ ọrụ ministri na-ahụ maka ahụike na anya bụ atụmatụ ego a ga-eji wee lụọ ọrụ nke afọ 2023 bụ nke ya bụ ministri ji n'aka ugbu a. Onye nta aka anyị bụ Chukwuemeka Modelem bụ onye n'ebe ahụ ka o wetara anyị akụkọ ya. Dr. Obidike kọwara na ya bụ akụrụngwa bụ nke a ga-eji na-agwọ ụmụ nwaanyị ọrịa kansa yana ọrịa ndị ọzọ na-adịghị efe efe ma mee ka amata na ihe dịka mmadụ 5,000 bụ ndị a ga-agwọ ọrịa kansa n'efu n'afọ 2023. Maazị Obidike kọwara na gọvanọ Chukwuma Soludo nwere mmasị nke ukwuu n'ihe gbasara ahụike ndị Anambra. Ọ bụ nke a mere o ji wee ọtụtụ ndị mmadụ n'ọrụ ka ha na-arụ ọrụ n'ụlọ ọgwụ gọọmenti nwe na steeti a iji hụ na ndị mmadụ na-enwe ahụike mgbe ọbụla. O mere ka amata na ụlọ ọgwụ nke ndị Ekwulọbịa, Enugu Ukwu na Ụmụeri bụ nke a ga-arụzigharị n'afọ 2023 ka ọ dịzie ka ụlọ ọgwụ ndị ọgbara ọhụụ. Dọkịta Obidike kwupụtara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo na-arụ ụlọ oxygen na Onitsha General Hospital yanakwa nke ga na-ahụ maka ahụike ndị ọgbanta nkwado Anambra North ma mee ka amatakwa na oxygen plant nke dị na Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakọ Ọka ga-ebidokwa arụbakwa ọrụ n'oge na-adịghị anya. N'okwu nke ya, onye isi oche otu kọmitii ụlọ nzukọ omeiwu steeti a nke na-ahụ maka ahụike bụ dọkịta Kata Umeodoagụ toro aka na-achị steeti a bụ ọkammụta Chukwuma Soludo maka itinye akatamkpo ego n'ihe gbasara ahụike steeti a nke na-amịta ezi mkpụrụ ma gosipụta afọ ojuju o nwere gbasara ụzọ ndị ụlọ ọrụ na-ahụ maka ahụike na steeti a si rụọ ọrụ n'afọ a. Ọ kpọkuru gọọmenti steeti a ka ha tinyekwu ego n'amụma ego ndị ụlọ ọrụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakọ Ọka ka ha wee rụọ ọrụ karịa ka ha rụrụ n'afọ ọzọ. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modelem.